ana akọwa ha no bendebe ezigbo abịakwa ọzọ ewe na-ajụ chi obendebe ezigbo ka ọ bụ obenem ọgbaju dọlụ ọ bụ na obendebe ezigbo irigo alituna mana ọ bụ na ọ bụ irigo elituo ya ona afre Kirikpo ngwa lituo ogwu ana Igbo kirikpo na-ekwu odugo anya na obe ndị be Igbo mana ọkwala ife ọzọ anyị ji maka ya wee bịa iche nzọka na-ekwu ọwa ya Igbo ara agbala ọlụ ọsọ eziokwu ka esi wee fụ ka ichie Nathan kesi wee fụ ọ dị be Igbo mana ịbịa na be na mbara anwa fa dị sọsọ ụmụ nwoke na-abụ ebe anwa anyị chọrọ ịma ama ha anyị chọrọ ịma nke nọ Lagos bụ Raymond nke gụrụ akwụkwọ na Ọsụọfịa so ha bụ ụmụ na-agbọ n'ebe a ọ n'ime fana bụ ka anyị ji chọọ ịma onye ọdanisi onye nke ọ bụ abụ onye nke ọ bụ abụ Igbo amafere Igbo ya alụsị alụsị m ọgbọjukwe dọla ọzọ anyị na-ajụ m Dr. Raymond ka ọ bụ Ọsụọfịa ngwa were ofu Raymond nọ n'aka nri Raymond Ọsụọfịa nọ n'aka ekpe Ọsụọfịa ichie Nathan odokwere anyị obene m ọlụ adakwa ọ bụrụ na Ọsụọfịa aligo iritune mana ọ bụrụ na ọ bụghị Ọsụọfịa irigo irituo ogologo uchu ya dọrọ n'ụka mgbede ọ ọ sị na ọ bụrụ Ọsụọfịa anya bụ na ọ bụzi ndụ